Ụtụtụ ọma, Igbo bụ Igbo. A sị na ugo gbuzue, ọ chakee, ụkwa ruo oge ya ọ daa. O ruo n'oge ahụ anyị ji ewetara gị ihe omume Ka O Si Mee, ebe anyị na-agụpụtara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị. Eji m aka na ị dị njikere ịnụ ka o si wee mee na nke taa bụ Fraịde, ahịa Afọ, mkpụrụ abalị 8 n'ime ọnwa 12 nke afọ 2023. Cheta na ọ bụ n'Ugwumba Telivishọn ka ozi anyị si erute gị. Aha m wee bụrụ Emilia Onyinyechi Nwankwọ, kpọọ m Adaọlaedo. Dịka i si wee mara, mụ na onye isi ozi n'Ugwumba Telivishọn ka na-anọrịkwa ka ọ dị ugbu a, Maazị Mike Onovo. Biko kene ọha na eze. Ọ dị mma, Igbo bụ Igbo, daalụnụ. Edu, anyị chọrọ iji ohere a wee mee ka unu mara na ọ bụrụ na e nwere ihe ọbụla bụ ihe ị chọrọ ka a gbasara gị, dịka ozi ngwaahịa gị maọbụ ozi ọbụla, ị nwekwara ike ịkpọtụrụ anyị. Anyị nwere ike ịbịa kwado ọnọdụ a site n'itinye ozi maka ngwaahịa gị, maka ọtụtụ ndị mmadụ ka na-ajụ anyị. Ụma na ụfọdụ ndị ma anyị na Lagos mgbe anyị bidoro mara na anyị bidoro na NTA Channel 10, ee, mana ebugharị egwu, ebugharị ọnọdụ. Ugbu a anyị nọzi na African Magic Igbo, anyị nwekwara channel nke anyị na TSTV. Mana echere m na ebe kachasị mma ugbu a bụ na ọ bụrụ na ị nọrọ na social media wee tinye ya, dịka etu anyị nọ ugbu a atinye ya, ọ dịgo ebe ahụ, ọ dịka ebe a kụrụ ntu, ada ewepụzi ya ewepụ. Ndị ọbụla nenere ya ga-enene ya afọ kwuru afọ na-abịa na ya bịara. Biko bịa kwagide mmemme a nakwa ọtụtụ mmemme dị iche iche anyị na-ewepụtara gị n'oge Ugwumba TV, ọkachasị na social media. Ka anyị gaa n'ihu, nne m. Ka anyị gaa n'ihu. Akụkọ mbụ anyị nwetara ebe a taa na-asị, "Nigerian youths sell their sperms, eggs to survive as economy bites harder." Nke a wee na-akọwa na ụmụ ntorobịa ndị obodo anyị a na-erezi ihe ha ji wee bụrụ nwoke, ya sperm na nke nwaanyị eji amụ nwa, ka e wee fụkwa ihe eji aracha aka. Ihe a wee bụrụ ọnọdụ ọwazi ọgọdọ. Ụmụ nwaanyị ọ na-erekwu nke ha? Ụmụ nwaanyị na-ere nke ha, ụmụ nwoke a na-erekwu nke ha. Eche m ọsụsụ ụmụ nwoke Mba. Na-ere. Mba, ụmụ nwaanyị so. Ee. Onwenu nwoke ere nke ya ma afụghọ nke nwaanyị, onwenu ihe ga-emenwu. Achọburu m ịjụ ihe eji eme, maka na e nwere otu video m kiriri mbọchị a, o si n'aka o si na Ghana. Ehe, wee na-ekwu na ọ bụrụ na nwoke di na nwaanyị na otu ugboro ahụ ọ nyụrụ, na ọ ga-anyụ ihe dịka 400 million cells. Ehe, ị na-asịzi mgbe ụfọdụ agụụ na-ebute ajụcha anara. Ikekwe ụfọdụ asị na etu ọ ga-ajụ ihe na ngwa were ya, kama m ga-agakwuru ya na ka e were ya ka a chọrọ m ego ka m wee rachaa pịọm. Mana n'eziokwu eziokwu, ya bụghị bụ ihe ịgba anya mmiri na ụmụ ihe chi okike wepụtara anyị ga-eji na Bụzi eme ihe ihe eji akpa bụ ego. Ihe eji akpa ego, maka agụụ na uche ezughị ezu, maka na ọ bụghị sọsọ ya bụ ebe ị ga-eji weta Ịkpata ego. Ihe ị ga-eri. Ehe, ọzọ dịka ibia bụ na ịma na mgbe ụfọdụ enwe ihe ụfọdụ ndị mmadụ na-emewe etu a, o mezie onye ọbụla ma ndị uche ha kwụkọta obido gbagọwa agbagọ. Mgbe mbụ a na-aga n'ụlọ ọgwụ, ịga n'ụlọ ọgwụ iwuru ọbara, ndị a na-asị gị bịa donate ọbara. A na-edonate ọbara, emechazie ndị ụfọdụ ekwensu kụrụ tinka n'isi wee bidozie edonatecha ọbara, ebunye ndị ahụ banana na sweet, gaa were ọbara ree. Ehe, ụfọdụ sizi mba, sị kwụọ ha ụgwọ ọbara. Ee, ebe ọ bụ na ha nwa na-erekwa ya. Ebe ọ bụ na a na-erekwa ya ere, ka a ga-eji nye gị ya na-anaghị ihe ọbụla, ị gara ya ere. Ya bụ na o meziri ugbu a, ee, ndị be anyị nwekwa ha mgbe ọ ga-abụ ruo kịta, ụfọdụ asị na ọ ka ka mma, ee, si ka m rewezie ya bụ ihe ere, kama a ga na-agbafu ya agbafu, ka maka na ana m eche na m rukwa ugbu a, amabeghị m ihe eji eme. Ha, amabeghị m ihe eji ya bụ ihe. Ịmabe ihe eji eme, eji ya enyenụrụ ndị na-enweghị ike ịmụta nwa, ndị ihe ịmụ nwa na-esiri ike. Ọgbachi ha nkịtị. Ee, nyere ha aka. Gbachi ha nkịtị. Werezie ya bụ detin mee nke a na-akpọ gịnị nwanụ? Agbachi ha nkịtị. Ọ bụchaghị eziokwu, ọ bụchaghị eziokwu, maka amago m, anụgo m, ama m na e nwere ihe ọ na-arụ, dịka ndị na-eme ihe Ndị na-eme eji ihe eji ete ude. Ete ude na ụmụ ihe na Nke a dịkwa iche. Nke a bụ otu n'ime ha. Isi m nọọ maka ụmụ nwaanyị chọrọ ịtụ ime, dịka ndị IVF na ndị ihe na mba nọ ikpọ onye ahụ, ịkpọrọ ya, ụfọdụ nwere ike isi gị ngwa, gị weriwe na-emeghị ihe na Ehe, ndị be anyị na-emekwa, ndị Igbo anyị na-emekwa. Enwere ha na-akpọ nzere agbọ n'ụdị ngwa tụọrọ m nwaanyị a ime ka o wee mee ihe na Ọ dịzikwa kịta. Ọ dịzi. A ka na-eme ya onwe n'ime ha obodo. nwa bekee ga-asị gị, "Nothing goes for nothing." Ee, nke a bụ na ndị nwa Adịzi akpa bekee ego. Nke a na ndị nwa bekee, maka nnara ya ego iji nye gị ihe na mba, e nwechara etu ọ dị. Anyị ama nji maka na agụụ dị anyị emezie ihe na-ekwesịghị ime, ihe akọ na uche na-ekwesịghị ịnabata. Ọ bụ dị sọsọ ihe eji bụrụ nwoke na nwaanyị ka eji akpa ego kịta, ma ndị na-ere kidney, ma ndị na-ere nke nwanụ nke nwanụ. Ka o wee bụrụ na afụrụ ihe eji arachapịa m. Irezie ya mbọsị e nwere etu o si daa, bịa sị anyị anyị bịa Ee, tụọrọ ya kebe ego. ma ndị ụlọ ọgwụ a na-ekwukwe na o nwere ka o si dị, maka na o nwere ka onye nwa ga-eretawe azin wepụ ihe dị ya n'ahụ etu ahụ, ọ bụziere nsogbu n'oge ọdịnihu. Ee, ihe ọbụla e mere mekarịa. Ee, dịka vidiyo ahụ m nenere na-esi na Ghana, o kwuru na ya bụ ihe nwoke na-anyụ otu ugboro ahụ ọ nyụrụ, ihe ọ pụtara mbụ na agbakọ ya n'otu pint blood. Ịma na ego na a na-ere ya n'ahịa, ya bụ imefere ihe ọbụla oke na ọ dịghị mma. Eziokwu, anaghị ekwe na ọkọ na-akọ wee kọgwara anụ ya. Bụrụ na ị tinyere aka enwe n'ofe n'ihe dị etu a, ị mara ka ị ga-esi wee wetunata ya, maka na otu ọbụla o si wee dị, o nweghị ihe ụkwara ga-eme nwa enwe, kama ọ pịa anya so naanị agba. Ịgbasịgba mbọ ike hapụ ihe dị gị n'arụ. Ka anyị gaa n'iru. Nke abụọ dị ebe a wee sị, "Dogs are better fed than inmates in Nigerian prisons," Oshiomhole. Nke a wee bụrụ aka chịburu Edo Steeti na-ekwu na etu esi ewe na-eleta ndị nọ na mkpọrọ na nga na Naịjirịa, na nri a na-enye nkịta ka mma karịa ka esi wee na-enye ha, maka na ka ọ dị ugbu a na enwere over 81,000 inmates across the correctional centers. Ndị nke a bụ ndị ama, enwekwa ndị faịlụ ha Akwa nọ ndị ama. Ee, enwe ndị na faịlụ onwe na ha ndị furu. Faịlụ ha furu efu. Enwe ndị gọọmenti na-ama ha na-anọ ebe ahụ. E wee na-akọwa n'ime ndị a na over 53,000 of them nọ awaiting trial. O wee bụrụ na ndị a niile nọ na mkpọrọ, n'ihe eji enye ha nri ụbọchị niile bụ 750 naira, ebe ndị ekpegoro ikpe ọnwụ ka eji 250 naira enye nri. Ịgwazinụ m ihe ụdịka ego a ga-egotenwu n'obodo anyị taa? Ee, nke mbụ bụ na ọ bụrụ na ee, ee, ọ bụrụ na ị na-anya ọfụma, ị mara na mgbe etinyere ego ahụ o tee n'aka ahụ, kama na n'ihi na ndị ahụ enweghị onye na-ekwuru ha ọnụ ha, ada asị afọ gakwa ka tinyekwuo ego. Ka etinyekwu ego ya, maka na ka ọ dị ugbu a na-ekwu ka emezie ya 3000 naira. Ehe, ka e were na-enye Emezie ya, ndị nke warder amara etu esi amara nke ha, etu ha si kerie nke ha, maka ama m na enwere mgbe ọ na-abụ ịgụ ego na-eji ije ihe dịka afọ 34 gara aga, ijiri dịka 200 naira pụta, ị nwere ike mama put Lagos enye gị nri irie. Ehe, mana ugbu a enweghịzị onye na-enye gị nri dị opekata mpe ya bụrụ 1000. Ya bụ na ebere m na-emere onye ọbụla nọ na nga ọzọ dịka ibie bụ na ee, Oshiomhole na ha abịa etiri anyị mee ozi ọma dịka Oshiomhole kwuru mgbe ọ nọ na gọvanọ, dịka gọvanọ na Edo Steeti. Gịnị ka o mere? Ịma na ụfọdụ n'ime ha bụ ha pụta, ha na-achọ ihe ha ga-ekwu ka wee mee ihe na ehe. Mgbe ụfọdụ ọ na-egosikwa na ha ka nwere Uche. Ehe, na uche ka dị ha Nọ na n'ime. ehe, Ehe, kama na ọ na-abụzi ruo mgbe a ọ na-abụ ime ihe ruo nwa ruo nọrọzie ahụ. ehe, ịgụkọ ịgbakọnata ma nke ha ga-eri ma nke ụmụ ụmụ ha na ụmụ ụmụ okpori ga-eri. Mezie ha chefuo ihe Isi kwesịrị efu ime. Isi efu ya bụ na ọ dị mma ka akpazie ya bụ ihe aka mmarụ etu a ga-esi ka o sie ike sị ha ga ama m na ha enwe ebe ụfọdụ ha na-enwere ọrụ ugbo, ebe ha na-akọ ọrụ ugbo iji wee weta ihe ha na-eri, kama ha kọtacha ya, onye na-erijikwanye ọkwụfụ ọkwụfụ. Corruption adị na Naịjirịa, ah, mba, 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 ọ gafere na-agafe. Ọkacha ndị na-abụrụ na ha mere ihe kwesịrị iji wee gbuo ha egbuo. Ee, na mmadụ mere ajọ ihe, ee, ekwesị abụghọzinụ na a ga-atabazi onye nwa nọ dịka afụfụ a, nke na afụfụ na-ama ntanwu anụmanụ nọ n'ime ọhịa. Ee. Enwe Ya otu ụbọchị anyị nọ n'ụgbọala, o wee bụrụ na e nwere ofu anọ ka anọ n'ụgbọala, ihe na-esi ọtụtụ afọ gara aga, enweghị onye ma ihe na-esi sigide sigide sigide. E nweziri ebe anyị ruru, nwata nọ n'akụkụ nna eku ya n'ahụ, o megharịa ihe a wee sifee oke. Nna nwata a wee sị, biko, unu enwe n'iwe, na nwa ya nwoke a na ya gara kpọpụta ya na ụlọ mkpọrọ dị na Badagry. Enweghị ihe o mere, o so na ndị awaiting trial. O wee bịachaa ya, o wee nọ na ndị be ha amaghị ebe ọ nọ. Ofu akwa ahụ ka o yi o sigide na jụọnụ m ihe mgbe ọ na-asa ahụ ka ọ na-asa eze. Chai. Nwata a shiri sie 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 sie, ee, ndị nọ n'ụgbọala wee metewara ya ebere, Ebere. maka na nna ya pụtara kọwaa sị nekwa ihe mere, Nekwa o ihe nekwa ihe mere o mere ji wee jebe. Ehe, ee, ndị mmadụ wee tụwaje eruziri ee, enwere ebe eruru ka m ghara ịkpọ afọ, enwere ebe eru. Ee, nna ya wee sị ka o gotere ya puff puff. Onye nke ọzọ sị mba, ngwa, sị nye ya gala, weta mineral, weta nka. Etu nwata a si taa ma puff puff ma gala ma ihe na ọ Chai. ga-egosi gị na o tego o ridebere nri. Agụụ. A ndị na-anwụ ebe ahụ kakwa nkụ. Eziokwu. Ndị agụụ na-egbu na Eziokwu. ndị Ana Imo, ihe onweghị ndị ọzọ. akụkọ na-ebu ụdịka ihe. Onye na-ekwukwa na onye nwere ọnụ na-ekwuchitere ha, dịka m gwara m mgbe o nwere ọtụtụ ndị mmadụ, ndị a na-enweghị akwụkwọ jikọrọ, a sị ha anaghị na Na paper gị furu efu, ị aga court, mana ị nọ n'ụlọ mkpọrọ ọnwa 2, ọnwa 5, ofu afọ, ofu afọ na abụọ, ha ka nkụ nọ n'ime ụlọ mkpọrọ. Ọ si nke ọma mewewo. Ka anyị gaa n'iru. Akụkọ ọzọ dị ebe a wee sị, Ebonyi government shuts five quack hospitals, arrest three fake drug distributors. Nke a bịara aka na-achị Ebonyi Steeti na-ekwu na ndị ụlọọgwụ adịgboroja nọ n'Ebonyi Steeti na 5 n'ime ha ka emechigoro emechi ka ọ dị ugbu a. Maka na gịnị? Na ndị a na-ekesasị ọgwụ na-adịghị mma. Ehe, ọ bụghọkwanụ na ebe ha nọ wee kpọọ ya ụlọọgwụ bụ ihe kwesị bụ otu o kwesịrị ịdị ka ọ dị. Ya mere eji wee mechie ụlọọgwụ ndị a, ka na-enekwa anya na a ga-emechikwu ndị ọzọ na anaghị etinye aka maka ọdịmma ahụike n'obodo. Ọ dị mma etu ahụ. Ọ dị mma na emechiri ha. Ee, ịma na onye bụ onye oshi bụ onye ejidere. Ya bụ, ndị a na-achọ ha, ha chụrụkwa gawa, maka na ọka ka nkụ, ọka ka nkụ. Ọzọ bụ, ee, ka e weriri ohere a kwuo ya. Ama m na-abịa na Lagos, e nwere ihe ha wepụtara na iji wee nabata ndị a na-ji mkpọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ọrịa, wee zụọ ha ọzụzụ, nye ha ikikere imepe ụdị ụlọ ọgwụ dị agha. Nke be anyị n'ala Igbo, amaghị m etu ọ dị, ka a ghara ikwu, mana ama m na ọ bụrụ na a ga-enye ndị dị etu ohere, nye ha ọzụzụ, gwa ha ebe ha ga na-emedebe ihe, dịka ugbu a nne mụtara nne m, ọ na-eji ime. Mgbe ụfọdụ, a na-esi n'ụlọ ọgwụ kpọta onye ụfọdụ si ee, na ọ gaa n'ụlọ ọgwụ na dọkịta si na o rubeghị mgbe ọ ga-amụ nwa. Nka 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 nne m ochie pịa gị aka, pịa gị aka, pịa gị aka, ọ gwaghị gị kwado. Ọgụ ha akwụkwọ, mana ihe abụọ ọnatarachi ya bụ, ọ bụrụ na a ga-enye ohere ịkpọbata ndị a nwere ọnatarachi, ọ ga-emezi ụmụ ụlọ ọgwụ adịgboroja ajụrụ ebe niile obenatatụ, maka na ndị mmadụ ga-ama ee na ị nwekwara ike gaa ebe a maka ndị a nwere ọnatarachi. Ọ bụ eziokwu na ụfọdụ emebie nye. Ọ bụrụ na ị nene ya, ee, ha na-arụ ọrụ pụrụ iche, ha na-arụ ọrụ pụrụ iche. Ya bụ, nke a emechiri bụ ndị nke afụrụ ma ọ bụ ndị nke ejide. Ụfọdụ aka na-ejideghị, biko si chụrụkwa ha na-aga. Ọ bụ sọ Ebonyi Steeti, ọ dị ebe niile. Ọ dị ebe niile, ọ bụ sọ n'Ebonyi Steeti ana. Ọ dịghịkwanụ mma iji ahụike were na-akpa ego, maka na ndụ mmadụ nwere otu ọ dị, otu ọbụla esi wee metụ ya aka otu na ikwesịghị imetụ ya, mmadụ a na Ọ bụrụ na ejighị ya ahụ ji wee dị mkpa na a ga-elebe ya anya. Ee, maka na ị chọrọ ịkpa ego, ị nwere ike iji ihe ọzọ wee kpawa ego wee hapụ ahụike. Ọ bụrụ na anyị nwa ji ndụ anyị na-akpa ego, esizie onye ji ahụ ndị ọzọ, ahụike ndị ọzọ akpa ego gị, maka na ọ bụrụ na mmadụ pụtara buru ihe dịka ọgwụ ike na ị maara na ọ gafee awa one dị etu a, na ọ ga-agbapụ n'afọ, na ị ga-anwụ, ịka obi buru ya ka ị wee gbuo ozu, ka ị wee bute ike, ịfụ na isi adịghị mma. Na Naijiria, anyị maara na e nwere ike anọrọ ebe a na-eche ụgbọelu ka ụgbọelu pụọ, oge e kwesịrị iru ebe a na-aga agafe, ịpụtazi isi m na ị ga-eburu ọgwụ ike n'ahụ, iji ahụ wee egwu egwu, iji ndụ wee egwu egwu. Ya bụ, ịnwụ gazu ike na ndụ. Ọzọ eme. Ka anyị gaa n'iru. Akụkọ ọzọ dị ka ibe ebe a na-asị, Emefiele being punished for carrying out Buhari's directives. Group sends note to Tinubu, seeks immediate release of ex-CBN governor. Ị ma na akụkọ Emefiele a, ka m sikwa kwuo, o kweghị agwụ agwụ, ekweghị, ekwebeghị wee hapụ ya bụ nwoke. Ee, ya ka ndị isi kpakọrọ ọnụ kịta na-ekwuzi na ihe nwoke a na-eme bụ ihe aka chịburu obodo anyị bụ Buhari gwara ya mee ka ọ na-eme, ka ezi ihe ji wee na-atị ya afụfụ, si tọhapụ ya ozugbo ozugbo. Ahụ adịghị ha mma, maka ọ bụrụ na isi kpakọrọ ha ọnụ, eziokwu eziokwu, ha kwesịrị ịnaghachi azụ nene iwu wepụtara CBN governor. Ọ sịrị ya oru n'ụtụtụ ya bịanụ, ya gakwuru Buhari dịka CBN governor, ga-ajụọ ya ihe ọ ga-eme. Ihe ọ ga-eme. Ọ bụ eziokwu, ha kwesịrị ịrụpụta ọrụ ọnụ, mana ọ bụrụ na ị chọrọ na ọ bụrụ na ịrụchaa na CBN ka enye gị ohere ịbịa chịa Naijiria, e wee na-emezi ịpụta n'ụtụtụ, ị gakwuru eze ya, nna anyị kwuru aka dede ka ihe ị chọrọ ka eme tata, ịfụ na isi akpakọghị gwa na onwe gị ọnụ. Ya bụ, ezoghị m asị si hapụ ya maọbụ si tawe ya afụfụ. Ihe ọbụla iwu ọ ka dịkwa mma. Onye a na-ekwu gbadoro onye ị na-agwa aka, maka onye mbụ marụ amarụ na ọ dị ka a ga-asị na ụfọdụ ihe o mere mgbe ahụ megidere bụ nyewa nọ n'isi tata. Ya bụ na o wee mee na ntụgharị, ya bụ nwoke ga-ata afụfụ, ọ ga-atata afụfụ aka. Ma ihe m na-ekpebi ya wụ na dị. Ee, ihe ha na-akọwa, ọ bụghị na o jere ịjụ ya kedu ihe ọ ga-eme. Ịma nụ na onye ọbụla nọ n'ọchịchị bụ na ihe iwu o nyere bụ ihe na-eme. Ọ bụchaghị ihe o kwesịrị ịbụ, ọ bụghị ihe o kwesịrị ịbụ, kama na ọ anya ukwu. O nwere ihe ndị obodo m na-akpọ ete ikpe arịrị ụba anya. Ya bụ na ị na-eri egusi, ọgbọnọ na-agụ, ehe, ị na-elefe ihe ị ka nọ dịka CBN governor. Ọ na-agụghị ịbata gaa mee ewepụta ọtụtụ ihe dị iche iche, ndị niile ndị o nyere ego, o bu ego Naijiria wee na-emeta ọyị, ka o wee bụrụ na mgbe ya ga-abata na ya na ịma na amaghị m ka ọ na-adịbu afọ iju ana mere na mmadụ gacha ị na-arụ CBN governor, ị nọzi ebe ahụ na-eche na ịpụta ha na ozugbo ozugbo, ịma na ọ nọ ebe ahụ zọọ akwụ ma president. Ehe. Mgbe ahụ o mere ihe ndị a niile, e nwere ndị ọzọ biri ụkwụ, ndị ahụ ọzọ biri ụkwụ nwere ohere tata ga-anyụ ịkpakwu. Mana ihe anyị na-ekwu bụ si mee ya dịka etu iwu si kwuo. Mana ọ bụrụ ndị nke a na-ekwu ihe a, ha amarụgo na ọ bụrụ na ị na-anya n'iwu ọfụma, na ikekwe na e nwere ebe ya bụ nwoke mere ihe ya bụ hapụ ndị ụlọ ikpe ka ha jiri aka ha kwụọ Eziokwu ego. Na afọ mfoju akpa adịghị mma, mana otu ọbụla o si na wee dị, mee ya otu iwu si wee dị. Ehe, dịka esi wee kwuo. Ka anyị gaa n'iru. Student loan: federal government insists on January take-off date. Nke a bụ Minister of State for Education, Dr. Yusuf Tanko Sununu, na-ekwu na student loan a na-ekwu a na-akwado ịgbakwunyewa ụmụ akwụkwọ ego, ehe, maka ndị na-enweghị ike ịkwụ ụgwọ akwụkwọ maọbụ ndị na-enweghị ike iji akwụkwọ ka ha si wee chọọ ya. Ee, mana ajụjụ m ebe a bụ, ọ bụrụ na enyewazi agbakwunyewazi ụmụ akwụkwọ ego, kedu etu e lere, etu esi wee tụọ anya na ha ga-esi wee kwụghachiwa anya bụ ego azụ? Ee, ịma na ihe mewu na ọ na-agba ewepụta ụfọdụ atụmatụ, ọkachasị nke gbasara etu a ga-esiri ego na be anyị, ewepụta ya, ụfọdụ a na-asị a iwu ka ọ bụ na a ga-emelite ya, na a ga-emelite ya, na a ga-emelite ya. Asịgoro ndị ka m na aka anyị na ihe anya, ọ bụ eziokwu. Nke mbụ bụ na ya bụ student loan ekwu ewepụtara bụ 5 billion naira. 5 billion ahụ erughị ka ego ndị National Assembly ji wee gaa mee ụmụ oru dịka ọ bụ nke Peter Obi na-ekwu ya mbọchị na oruhu ego a ga-eji mezie ụlọ maọbụ rụọ ọrụ vice president ụlọ. Ehe, ịfụ na isi adịchaghị anyị mma. Ọ bụrụ na ego a ga-eji nye a ga-ewepụtara maka ike ụmụ akwụkwọ niile, ọ bụ eziokwu na anyị mara mgbe a ga-ekewe ya na ndị ọ ga-erute ga-epe mpe. Ọ bụrụ na ego ahụ erughị ofu ụzọ n'ime ụzọ atọ ego a chọrọ iji rụọ ụlọ vice president, ịfụ na anyị adịghị eche echiche ọfụma. Nke igbo bụ student ị na-enye ego, student ị na-enye ego, ọ pụtabeghị, ọ gụchabeghịkwa ahụ. Amaghị m etu ha si hazie eweta, ma ọ bụ ndị nọ na final year ka a ga na-enye ya, ma ọ bụ ndị gịnị. Mana ndị student anyị na-enye ego kịta, e nwere ọrụ ị ga-enye ha ma ha rụchaa ya ka ha ha nwee ga-eji ike kwụọ ụgwọ ya bụ wee ụgwọ. Kwụọ ya bụ ụgwọ. Ịfụrụ? Ọzọ ọzọ ghara ịdakwana, maka na nke a kịta wụ otu okwu. Nke ọzọ ị ga-anụ kịta bụ na ụmụ akwụkwọ e nyere ego ekwe ha akwụghachi. Kedu ebe ịma na obodo ndị ọcha na ọ na-abụ ha na-arụ ọrụ, ha na-agụ akwụkwọ, mana obodo anyị a ka anyị na-ada echewe na ndị na-arụ ọrụ wee na-agụ akwụkwọ adịbeghị, anaghị emetụ ya ọfụma. Ọ mgbe Na ihe ndị dị a mma. bụ ndị mgbe ochie. Ọ mgbe ihe dị mma. Mana ụdịka echiche a bụ ihe na-enye anyị nsogbu. Ị na-arụ ọrụ wee na-agụ akwụkwọ, ọ bụrụ na ị naghị arụ ọrụ wee na-ama bụ na o nwere aka ọrụ ị nwere iji enweta ego, ka ezi ka onye nwa ga-esi wee kwụghachi ego dị etu a? Mbọsị a ka otu nwa amadi butere certificate niile, asambodo niile o nwetara, wee gbaa ya ọkụ na ọ chọkọta n'ọrụ ọfụ ha ọrụ. I wee sị m na ị ga-aga ọ ihe a na-eme ndị ụfọdụ n'ime ndị otu anyị na-eji ekwenye na ọ dị ka a na-ewepụta ego a sụsọ ka e wee kerie ya. Kerie ya. Maka na ọ bụrụ na ọ bụghị ikerie isi anyị kịta na ị na-aga enye ndị student nke ihe nke maka grant, ọ ka ha mma inye ụmụ akwụkwọ grant, ọ ka ha mma isi dị ngwa ka e were ya mezie ụlọ akwụkwọ unu, ka e were ya tinye ụmụ ihe dị agha n'ime ụlọ akwụkwọ. Mgba ụlọ akwụkwọ gọọmenti niile a na-amakwụsịzi ego na ego ego na ha na-akwụ m, kama isi na a na-amakwụsị ego, ọ ka ha mma na isiri ha mgba na ị ga-eji 5 billion a wee mee na agaghịzi na-amakwasị ego ahụ a kwadoro ịmakwasị Ịmakwasị. n'elu ụgwọ ha na-akwụ. Akwụsị nke ha kwesịrị ịkwụ. Ehe, ka ha ọ si gụọ akwụkwọ n'efu, na ụfọdụ n'ime a ndị a nọ n'isi ọchịchị bụ ndị e nyere agụmakwụkwọ n'efu, ha nwetara agụmakwụkwọ n'efu, eruzie kịta abịa mee ya ọ gazie na enweghịzi onye nwere ike ịkwụnye ụgwọ akwụkwọ ịzụ nwata n'akwụkwọ kịta. Bụzi nsogbu. Ọ bụ ọkwa obere ihe. Apụtasị anyị na a na-eme palliative. Palliative wee bụrụ student loan 5 billion naira na-erughị ka ihe eji gote nyeghachi. Asị na a ga-egote aba, asị na egotago ihe na- ihe nwere isi akakọcha ha anya n'ọfụma, maka na ụfọdụ ihe anyị na-eme mgbe ụfọdụ e nwere ofu okwu a na-ekwu mgbe ha sị ị na-agba egwu. Mgbe ụfọdụ anyị sị ha na ihe a ha na-eme bụ egwu ha na-agba egwu, maka na iche eke ọfụma, inene anya ọfụma, o doghị anya na ndị a na ha ma ihe ha na-eme. Ọkwa na o nwere ike wepụta ego a kịta, ekerie ya were ya mee ihe ọzọ. Gaa jụọ. O wee zazie afa. Trader Ka money. Afụrụ m na ha ji ọtụtụ ihe were eme ego baptism. Ewepụta ego, asị ihe nọ ihe a ka eji eme, tupu ị ga-ama, ego ahụ aga iji agwọ ịbanye ebe ọzọ. Trader money Buhari na Osinbajo mere mgbe ahụ, gaa jụọ mmadụ one weghachitagoro nke ehe anọkọta inye mmadụ 10,000 na-agụ oge agụ a, ịmara na ọ tupu ọ gaa n'ụlọ akụ ebe ọ ga-anata ya ruo n'ebe a mechaa ụmụ ihe ya na ya ga-eso. Nke a ka dị mma na a na-atinye ya kpam n'ụlọ akụ ha. Ehe, mata na ụfọdụ ụmụ akwụkwọ enweghịkwa akaụntụ o. Ehe, ụfọdụ n'ime ha enwechakwa akaụntụ ebe a nke ha o ga-etinye n'ọkwa. Ehe, ya bụ na ya bụ ihe ọ bụrụ na ebumnobi ha bụ ime ihe ga-abara anyị uru, ha mara na inye student loan enweghị isi, si wepụta ọnọdụ a ga-eji zụọ ụmụ akwụkwọ. Ka o wee ọnọdụ wee katụ mma onye pụta nyere ndị nne na nna. Maazị Mike, ọ bụrụ na anyị kọwa ihe, anyị agaghị ala ala taa. Igbo bụ Igbo, ozuola wee gbachaa. A sị na ebe ọkụ nyụrụ awụsa ụwa. Ee, mana cheta na anụ gbala taa, echi bụ nta. Anyị ga-abịakwa ọzọ echi. Nọnyere anyị, mana mata na o nweghị uru ọ bara. A sị na achụọ àjà ma ahụghị udele, ị mara na ihe mere be ndị mmụọ. Ọ baghị uru na anyị na-ewetara gị akụkọ gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị, mana ị naghị atụnye ka o si wee dị gị n'obi, binye aka ịhụnanya maọbụ kesaa ozi ya. Ya bụ mee nke a na ị ga na-akwado asụsụ Igbo. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwọ, kpọọ m Adaọla Edo. Echi anyị ga-ewetara gị akụkọ ọzọ nke na ọhaneze ka anyị na Ọ dị mma. Igbo bụ Igbo, daalụ. Na ọ bụrụ na ị nọ n'Enugwu, biko, ee, mara etu ị ga-esi chọtara m ọkpa, maka na ọkpa na-agụzi m ugbu a. Ee, ọ bụrụ na ị nọ n'Ụmụahịa, chọọrọ m ofe achara, ee, maka na ụmụ ihe anyị nweta ya na obodo atụrụ anyị nwe ahụ, ọ na-enyecha nsogbu. Biko, ka emesịa. Ka emesịa.